Reggae Messiah, Mwandi Munduba. Adapala Mozo. This time, every Mozo man kissing Ibe. One with something, discover. In the minute, you do me, and you no good at all. Reggae, Reggae, discovering Reggae, Banjo, Anya Dana, Anya Darona, one day, Gemona Dana, Reggae, no. One no work at Darona, Reggae Messiah Darona, one do Munduba Dana, one do Munduba, no, no. I need to, you man, ever be no, who go be no, man, I have a fano, I need a bano, he who got the carrier, but only Jolly Juku Shamaneka like a Nigeria. What the very far, when you see no quadrant was on them, when we have about impossibility of impossible, anyway, you can eat the possible, never one kind of email. When Dobodo, or you boku no kume, bedem popangosia hirule maka, Onya discipline a bemo, oh, in fact, now for the tutu mibo, a babulam gala, and that thing no good, precipitate no good, I will no good, precipitate no good, Arula no good, precipitate no good, I said no good, precipitate no good, discuss so you no good, precipitate no good. Madu no kudo, precipitate no kudo. Tell us no kudo, precipitate no kudo. And they are no kudo, precipitate no kudo. Uwale, tayo lo. Ele ndema de kuro lonu, ndema de kuro lonu, ndema de kuro lonu nuwa. Reggae, olenge hakude ndema de kuro lonu. Asi agare kawa hunde huna Reggae Messiah ga ni ruche. Oda pani kwemme, ngwan gedun ti ma gwan hoku oma. Reggae dedem gwa hoku. Reggae Messiah selela nu. Reggae Messiah toli tele. Nwandi umondu kwetola o. Oya plastam nuzo. Oma maka yo onkudo. Ane kuru plastam nuzo. One mani weli taka yelo. Yema bebiri ngiri mbombo. Na so ibi. Onye chi adinere egwu, ọ na-agụ in many styles. Reggae, Mazi Batlomi, ọha na-enye ka m na-akpọ. Awala ka isi eje o. Autonomous Community, Idato South, Manchi na-emere wanụ. Ọfawala, eze na eze nke izizi. Nawala Kingdom. Chairman Managing Director, Ichubi Communication Island. Biko kenere mori akoge. Asamba hanenye amumasaru First Lady. Dezini ulo hanenye. Abala mani, udo dirigi o. Reggae Messiah na-ekele gị. Chee! Onye mma, unu bụ ndị mma. Reggae Messiah eselitele, ma na-ekwugo okwu ọnụ. Ihe m na-ekwu ala dị n'udo. Ụmụ wapụta nọ n'ime njọ. Na so okwu dịka okwu Elijah, onye amụma o kwurie n'akwụkwọ nsọ. Ọsọ ụwa hapụ ga n'ime arụ, udo Chineke bata n'ime anyị. Emere m ihe ga-ala mpụ. Ya ha ma ị gara n'elu ugwu, ebe ọ bụla isi agafege. Ị ga na ahụ n'ụkọ ọkụ m. Onye si m ga-ekwugbo onwe m, onye ahịa ga m egeburukwa onwe ya o. Nwa n'ụwa, ọnwa ya ọgụ eri, ayọ nke idozuba nwa gị. Otolite aghara icho, maka otolite na-achọ okwu. Ihe dị ya ma mgbe n'ome, ike nụbara akụ mmatọ ya n'ọgbọ. Ezi ahụ ọ ga-edibịa isi. Ụmụnna onwekwa onye mbụ n'obi ekwuo. Okwu Chukwu ka mgbe jee. Nwata kwuwe mma n'elu okwute, ajịrịja okwute aba ya anya. Oche ọkpọ jiri ogbe akụo. Aka ga adị ya okwu. Onye nọ n'ala na-abụ ikpe egbe. Ndụmọdụ ka gị nye gị. Nwanne Pilata gwere udo. Agịdị ka ị na-agafusi o. Onye kwujọrọ gbagharụkọ. Tikwari na ọ dịrị enyi m ebe ọ bụla ị nọ n'etiti ụmụ Igbo. Ya na-ebudo ọgbaghara agaghị m ahapụ otu Chukwu tere. Precipitate n'oge udo. Na so, I no go be
because of what you go give me. I go dey lie or support you when you do bad. Never. I no be troublemaker at all. They go come date. Reggae. What can I say? Ife na-arịa ahụ ya mgbe nweghị ihe megidere ya agụ iteto Chief Chidokoye nzọkọ osisi nke mpụ n'ọzọ obodo nwata kwụsị aka n'elu ụwa usoro ọganara ife afọ echichi gị home and abroad ọkwa gị isi nkelere gị ejila ọlọ nwanyị ọma mara mma Chidokoye nwaanyị manarị ya na Dublin ka isi eje nze Chidokoye ngwanugenu ntị magwanugokwu Reggae meza ya nwanne gị eberi mana nzo mmemaka mpa right now ife ụwa aka na-ekwu nwata kwụsị aka n'elu ụwa usoro chi rie nri maka na ịbụgo ndị ọgaranya nọ ịma na ọkụkọ chi ụmụ n'elu ụwa adịghị agba ọjọọ ọsọ ọ ga-akata owere nke mkpuchi onwe ya ọkwa n'ezi ọkwa gị si m kelee gị ezi ngwa gị nwoke Chief Ikenna Okoye akata aka mmadụ Igbo mara ma nwa ji ugo na ya na ọzọ ogbolo anamaka ye papa o kama ihe a na-eme bụ ihe ahụ edere n'akwụkwọ nsọ ndị Efesọs isi nke 4 amaokwu 7 wee ruo na 12 na nwoke ahụ kpara n'ime ili na ọkwa ya gbalago n'eluigwe wee fesasazie ngozi mụnwa bụ Reggae Messiah I will grab on my own nke bụ iti egwu anyị bụ gị n'azụ egwu m ka m na-eti o chie egwu m ka m na-eti o oke mpụ na oke aghụghọ ọya mere ngara ị ga-eru mmaga kola kụbabụ ọya mere ngara ị ga-eru mmaga arụrụ ala n'ịgba site ọya mere ngara ị ga-eru mmaga ife mere masị na o mere eme ọya mere ngara ị ga-eru mmaga mana ịmata ndị Chidokoye oge agaghị ahụ gị gba mpe ebe ọ bụla ịnọ gị were aka elu oge nke gị ga-eru gị aka ndị anụ na-ebute ọgba aghara ebe ọbụla nọ ihe ahụ bụ mpụrụpụta ụwa o siri wepụ ọnwa orule na ọlụma gbara ya zuru nchi wee gbaralụma ụma gbara chụma n'anya ọsọ egbo nalali n'onwe ya ụma gbara bịaruo n'ihi ya nso agbama nwambi gbama ya ebubo akpọpụtala ha nwambi onye zachi ọnụ nwambi si nwambi ole n'ihe m ga-eme gị ugbo onye arụrụ ala ole n'ihe a ga-eme ka ịkwụsị onye ntịsi ole n'ihe a ga-eme ka ịkwụsị eze ụma gbara ya jụma nwambi aga m akọgọ ọkụkụ kụọ ya ka ọ kwụsị biko kụọ ya ọrịa niile lasa gị n'elu ụwa nwambi lelele isi ala nna gị ọ bụ ya mere nwambi ebe ọ bụla ị nọ na ya ga-eme ya echi ka nsụkwanụ ọ bụ ihe na-eme nwambi ihe a isi ji na-ahapụ ya n'ahụ ndị arụrụ ala na ndị ahụ biko na-ekpekwela ka ọrịa unu ala sie ka dị ka nke nwambi o ifu ndị ntịsa unu sokwa ya o ihe ọ bụ ndị na-eme n'ụwa nwee ndị na-akụrụ gị aka nwee ndị na-enyere gị aka bụ nwoke ndị na-agba gị mmiri ihe ahụ ị ga-eme ya mma mma Reggae iji okwu ya o iji okwu masị ikene ụzọ agụ ụzọ chukwu iso na ndị siri moti mere gị egwu ọma nọmba 1 DJ in Dublin Ireland ọgwụ ịnọ na Ireland nụka nwanne na-eti egwu n'Igbo ịkpọ mụ na fon dị m were ọsọ bịawa obi na mbara nke dị n'ụmụkọ nkwere ụbọchị akara aka eruo na mụ na ndị egwu mgbe bido iji egwu onye ọchacha mere ka ekirikata chili aka ya enu wesụpụ oyibo wee si Reggae Messiah ọnọdụ eju mọchi egwu mere onye ọcha ọsụọ ndili Igbo n'ala obi na mbara nkwere atụrụ biko kelere m onye akụ gị tata ụzọ chukwu abụba eke nwanyị dị mma ugosi mba nwanyị ọma oyi onye nwanyị ọma agbara dị mma na-akụ ụdị ya n'ihu ozigbo mụ na ndị egwu m rutara oyi onye nwanyị ejide Reggae Messiah bịaruola o Reggae Messiah erutela ọra mmadụ pụta ịma anyị nkiri ụmụnne kelee nụ ha o Reggae kwuo okwu ndị
ndị amaka ekwe ekwu jeme dịka agụ egwu ndị amaka ekwe ekwu nyeme ngozi emife ngeme o abịda dị ya rube oge ọbụla ọkpọrọ onye ga-erube ya si ya tapịa ya anya ma ọkpa na-akụ ụwa bụ okwu nnekwu gwara ure ishukwe dị ya ebe onwe ure ma ọbụla ka bụ nwere ezi ụzọ ya akpọrọ ya n'ụzọ ya onye asịrị ka na-ajụ ọ ga-ajụjụ ị ga-amapụ ụlọ enwere ụzọ ibu mbụrụ ngiji aka onye ebube na mkpụrụ adịghị egbe eke hapụ ichekiriche n'elu nkwụ ka mgbada gbara ime ọhịa onye ụkpụrụ adịkwa asa eze ịmaba na nkwụ mkpụrụ n'ụka ofe jiri ọsọ mgbada bụ n'elu ugwu ubemete na ọbụbe ụmụ ndụ gbachukwu m nedo mmụ mma ifomete agaghị esi ngalama onye ọbụla pụta n'ime njọ ka jiri n'eziokwu onye ọbụla pụta n'ime njọ Precipitate n'obodo ure m valiri ụmụ ya niile mana nke ọbụla anya mụrụ ga n'ezi ụzọ akpọrọ ya n'ụsọ ọhịa maka na anya ga-ekweche ndị na-adọla anya azụ hapụ ịga n'iru maka na ahead bụ our vision ọ ka esi eme ibi na this level na so we dey do am o ike aghala bụ n'enu ụwa sị gị ike aghala mụ ọgba mgba nwa nwaanyị ejide nna ya mkpa ọ dịghị eme na mba anyị nwaanyị ejere echela anyị mkpa atọlatọ ọtụnụ ụmụndụgba girute ụmụndụgba ndị mụrụ ịmụnụ gideru ụmụndụgba ndị mụrụ ụmụnụ nwaanyị ejere echela anyị mkpa onye ahụ gwa m ya ka ịfụnụ nwaanyị ejere echela anyị mkpa nwanne ọbụla nwa n'anya nwa taịm ya agaala ọ bụ ya kwadoro obeziro n'ụlọ nne ya chinwe n'ụtụtụ ọsị mọmi dadi good morning sir n'ụlọ nna ya o ihe o kwesịrị na-ekwu n'ebe di ya ya ọ bụ ọjọọ maka na ọ na-agụ final Reggae na-aga n'ihu na isi gị n'azụ agụdego ọtụtụ mkpado nọ n'elu ụwa chọrọ ịdị na-eti egwu ịdị na-eme mma a chọrọ ịdị na-ekwu okwu dịka Reggae Messiah ndị n'isi na ha ga-eme m ncha ma ndị chifu na-aghọ aghụghọ ma ndị zara nze na-atụ asị ndị bi na Blanchetown na-emezasị ike ole ebe ha na-eje